Gọvanọ Chukwuma Soludo agbapela ọlụ okporo ụzọ nke kilomita ya dị 10 bụ ụzọ ahụ si Igbo Ukwu gaba Ikenga si ewepụta n'Ikwulọbịa ya na okporo ụzọ ọzọ dị kilomita 7.8 bụ nke si Achịna pụta na gaba Obodo wee gbadaba Ogboji dị na kansụl ime obodo Aguata. Gọvanọ gara wee lere ka ọrụ si aga ebe ahụ dịka ndị ọrụ ngo nọkwazi ebe ahụ na-arụ ọrụ n'ikem. Ọzọkwa Valentine Badoga na ebe ahụ n'aha ABS. Gọvanọ Soludo ngwa ọ gbaghetere ya bụ arụm okporo ụzọ ya nakwa oge ọ gachara njem nleta ịhụ ka ọrụ si aga na ya bụ okporo ụzọ nwere mkparịta ụka n'etiti ya na ndị Aguata niile na Igbo Ukwu ya nakwa na Achịna ebe ọ nọrọ kwe ha nkwa ịga n'ihu na-emezu nkwa ndị o kwere ndị Anambra oge ọ na-azọ ndọrọndọrọ ọchịchị. Gọvanọ nọrọ n'oge ahụ gosi ha ndị niile na-azọ ọkwa n'otu apụga ma kpọkuo ha ka ha pụta n'igwe tụnyere apụga akwụkwọ na nhọpụta nke a ga-eme na ọnwa Febụwarị dị na mkpụrụ ụbọchị 25 ya nakwa na ọnwa Maachị dị na mkpụrụ ụbọchị 11. Onye ji ọkwa Attorney General ma bụrụkwa kọmishọna nke ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ bụ ọkammụta Sylvia Ifemeche n'okwu ya kenere Gọvanọ Soludo maka mbọ ọ na-agba ịhụ na mpaghara Anambra niile bụ nke na-afụ ufuru ọchịchị ya ma kpọkue ndị be ha ka ha sonyere gọvanọ site n'ịtụrụ otu pati apụga akwụkwọ na nhọpụta nke a ga-eme. Onye ji ọkwa chairman nke kọmiti nchere oge nke okpuru ọchịchị kansụl Aguata bụ dọkịnta Chibueze Fọbụike nọrọ n'oge ahụ kelee Gọvanọ Soludo maka ikwu n'okwu ya ma kwe nkwa ịrụ ọrụ ya otu o si kwesị iji kwado ezi ebumnobi ya maka ọganihu Anambra. Ya bụ mmemme bụ nke ndị bịagasịrị ya gụnyere onye ji ọkwa onye isi oche nke kọmiti nchere oge okpuru ọchịchị kansụl Orumba South bụ Prince Neville Uchendu, onye ji ọkwa chairman nke kọmiti nchere oge okpuru ọchịchị kansụl Aguata bụ Maazị Echezibe ya nakwa onye jikwa kọmishọna nke ministri na-ahụ maka ọrụ ngo na Anambra steeti bụ injinia Ifeanyị Okeọma nakwa ọtụtụ ndị ọzọ. Site na Achịna, abụ m Valentine Badoga.